N'aka
kasita waburu onye ndị ya gasị gbegbo na kasita waburu onye agbụrụ ya kasị gbegbo na kasinita ewe prọfeti ndị egwu na Igbo niile alile egwu emu n'enu ije nwoke esiwere ike ije nwoke adịrị isi mmemme nyebe oyi m injinia na-esiri chukwu be m webụla akwụkwọ ka nwazi agụ ọ bụsịrị na isiri suku wapụrụ amara onye yunivesiti dutoka ivesi wee kwuru nwa m wee kụzie si na ọnọdụ Naijiria na ọ ga-enyere ụfọdụ ya na ndị bebe ibe ọchụ onye na-enwere nna gị ikpe na ama mbosi bụrụgo onye na-enwere onye enyemaka na-ebido n'oge kwaba mba nwa m wee kụzie nne m wee gaba obi elizi nyekwa ụzọ lie nye jebe obodo oyibo lusi obodo oyibo agbalị m unu na Chukwu na-akwụ nwa mgbenye n'azụ katama nwa mgbenye kwụwakwa aka ya ọtọ nyebe oyibo wee mebe ebe ọ bụ ka ọ dị wee nweta akala aka ya injinia na-esi Chidubem ede onye bụzi CEO Fox Renewable Energy anyị nwere taa onye bụ Ojisolemọg ọbụ ya nwee gbozomenesugbe ka na onye bụbu CEO Top Security Guard Gates Top Security ya ya bụbu CEO PMT Autos ya Document Transactions Cancer ezi oyibi erike ekwe nwegwozi emene isukwe ka na agbalike onye bụbu CEO Compact Trading Firm Enterprises ọkazi ibi ya mma akwụdị na nwa wanu na AGABI ka nna akpọ mmiri niile ji bịa na wala ọgọdọ mma m unu na nnukwu ibe nne niile mmụọ ebe ya onye anyị na-egbu ọ na-enyela ọtụtụ mmadụ aka AGABI n'ihe ọkpara na bebe ibe o mere erike eze ọmọgọ ndị AGABI ele ọgọ gaa n'iru ya bụ oke nwaanyị na-akọwa ibe o mere erikekwene ana na-agụ ọgwụ ọnụwa mmadụ ga-elokwubeli jebe obodo mgbe na-ahịa ahịhịa ndị AGABI ụmụnna m ndị AGABI ka enweli na Nkanụ dịka ofe ọgwụ ka nwata nwaanyị na-ayọ di ya gaba bili n'udo ewe ebugo anyị ogembe iweda mmekwe n'ọhịmụ na-ayọ ibe niile dị na AGABI mmụọ niile dị na AGABI nwoke dị ya nwaanyị dị ya chewekwado injinia na-esiri Chidubem ede odikwe na-echi alụso ode n'ikpo ode n'olu ka anyị
Live the guy.
osimu kenebezie ndị ezi ọhịa ndị kpọli ya azụ ndị bulie n'anya ọ dị mma ka ọ na-eme ochukwu nwa ogbenye na-azọ nwa ogbenye eziokwu eziokwu chọnya dị n'izuzi bana ya wee dị ya mma m onye mpezizi oyimagụ dị na nwana agadi dị ya mma m onye mpezizi osimu kene shi Nnaemeka Justice Akọfụbana Akọfụbana wanụ n'isi kwatọ nke ka nwe guzie mene nsube na aba CEO Kilos Roads ọkasị ibi ya mma eziokwu na anyị kelele oke mmanwụ obozi na-agbala ọsọ n'isi kwatọ nwe guzie mene nsube na-ekwe osimu kenekwuwe Chief Chidebere Oko namu Chidebere Oko wee guzie mene nsube ijiri ji na-eme akụkụ nwanụ n'Enugu steeti ijiri ji na-eme akụkụ n'Enugu steeti ya enu ụwa wee guzie mene nsube na-ekwe onye bụbu Buffalo na Nkanu oyimu Buffalo na Nkanu oke mmanwụ na-eje onwe ya mmanwụ nke na-egwuru gị egwugwu ya bụ ya anya bụdị na mma osimu ga-enekwuwe Paris to na eze nwa nwachi na-emelụ na Nsụka ọmụ nwachi na-emelụ ibe owele ndị Igbo bi ya owele ndị Igbo niile anyị keneli gị owele bụkwa ka aga n'iru CEO Periositonu Limited bụlụ ọkasị akasị oke mma anyị na-ekwuo ewe nyaba akwụdị na nwa oyi osimu kenekwueli ya Chief Ijele Kinsele agụba ndị eze wad ọgwụ ụmụdị Igbo amaoji kedị na na-enwe n'Enugu steeti oyimuwo nwoke nwazi nne-enwe wee bịa onye amaoji ewe wee gozie mene nsogbe na-ekwe ekene ya bụ oyimagụ dị na nwa wa osimu kenekwu echi nwam ibe anya ugosi n'obi chukwuwa n'obi na-agụ ubi ya ugosi n'obi chukwu nwee gozie mene nsogbe na-ebele gị aka ya wee onye na-eme eme na-ebe ọbụba arụbi na-agụ n'ebe ajima dị ya egwu na-akwado ka ndị ezuwe ike ya bụ ọyị anyị akụdị na nwa nwanụ na agadi onye na-agwa m ibe m na-ekwu ma m na-ekwu n'ọnụ gosibu kenekwuwe Kenechukwu Kinsili nwa m Kenechukwu Kinsili ọkụ na-ebi okwu nwanụ na-achị k'Enugu steeti onye ka a na-etukwu Jojo wee na-achị wee guzie mene nsogbe nwanna lọba n'isi kwachi egwugwu omemma ji dọbọ omemma ji ọbọ egwugwu ibe onye meli n'elu ụwa ga-ekweji nwamakụ dị na nwa nwanụ n'aka bi oke mmụọ obere nwa Chukwu goziri agozi bi ya nwa m Chukwu mali nwa mgbe
ka anyị